nwere one story nkọrọ ebe a nụnwa maka nwoke ebelu amụ besie nya amụ maka na-akwụgharị. Unu ama ife na-ewute m na mgbe ụfọdụ na people na-etake risk. Ụfọdụ anwụsigo out of carelessness. Ụmụ ife a na-akpọ careless death. Yes, ụmụ ife a na-akpọ careless death. Ị ma the worst thing ga-eme gị bụ and ụmụ nwoke na-aka akọsi ya bụ na nwaanyị ga na-abata be gị, agbọghọbịa anụbeghị di maọbụ agbọghọbịa nugolu di gbapụta na be die, na-abata be nwunye gị, na-esiri nwunye gị nri, ya na nwunye gị na-akwụ na-atọ like fada agbọbụ 5 and 6. Ije si n'azụ je na-ala the person, ije si n'azụ je na-ayị the person, ije si n'azụ gịnị ya na-abụ nwee something doing na bed. Like that woman anyị kọrọ akụkọ ya na-abụ eme die na enyi ya nwaanyị so okwu odozie elufe without knowing, thinking na o nwere ife na-eselefe, ọ mara na ibongi na-eselefe until ọ wee malụ. Assuming na that girl chọrọ that man, kedu ife ọdụ unu ka ọ ga-eme that woman? Like assuming na that girl chọrọ that man wholesale, like ọ chọrọ ya ka ọnụ bịa, kedu ife ọdụ unu ka ọ ga-eme that woman? Ọ ga-enye nso, ọ ga-etiri ọgwụ oke, ọ ga-awipe ya na ụmụaka out just to nwelu die. Ụfọdụ ụmụ nwoke anaghị ụfọdụ ụmụ nwaanyị n'iyi in the name of na ụlọ ama ndobe ama ụlọ ofu ebe. The worst thing ị ga-eme n'ụwa bụ ị na-ata mmadụ na be gị di gị na-alị ya. Ọ dị very danger, ọ dị very very wrong. Nkịta na-ata ọkpụkpụ anya elia n'onu, nkịta na-ata ọkpụkpụ anya elia n'onu. Ọ ife a ka medi ji egbulu ụfọdụ madam, ọ ife a ka ụfọdụ ndị mmadụ ịnọgide madam ayagide nwụrụ. Maka gịnị? Maka na onye die na-esi ibongi chọrọ die wholesale. Ị na-ezuzu ife a wee zuzugide di gị zuzugide wee zuzuo nke ịla mede gị lee enyi gị nwaanyị amenna mele ọsọ mele ọsọ bifo ofe egbuo gị, mele ọsọ bifo ofe egbuo gị. Ụmụ nwaanyị jụrụ ebe enyi na onwerezi nke ọfụlụ nọ nke na-abata be gị, nọ nke na-abata be gị ụchụ fia. Ụfọdụ ụmụ nwoke na-ana iyi. I'm telling you. Ịlachela amede gị lee enyi nwunye gị, lee enyi nwa gị. Nke a bụ nkịta nwaanyị azụrụ na-ata akwa. Mba, nọọ aka na oghori amara ụzọ ọ ga-esi na-achọ onye ọ ga-egbu. Chukwu mekwalụ na ebele. Dunu very careful. Dunu very careful. Akwa ifu ndị a na-asị ejene na fonu di gị, ejene na fonu di gị. Ụdị ndị afọ na-alụ ana. Because na ọ bụ na di gị zọbara ejekwene na fonu ejekwene na fonu ya, cheke ma onwe nwa agbọghọbịa nọ nso, ma ọ bụ medi nọ nso, ma ọ bụ anybody ma alụ nọ nso. Ọ bụrụkwa na ọsọsọ fao, mana nke ndị afọ bụ the worst part. Ọ bụrụ na ị chọrọ ịkwụgharị, at least nyenu nwunye gị respect, nyenu your household respect, nyenu ụmụ gị respect, nwenu boundaries. Manụ line ị kwesịrị cross as a man. Fear. Chukwu melụ na ebele mgbe ụfọdụ. I wonder etu unu si eche echiche. Dịnụ careful ndị be anyị. Daalụnụ. Ọ dị n'ụbọchị ọzọ.